Otu ọrụ kansụl na-ahụ maka ịkwalite ihe ndị esi n'ime Naịjirịa wee na-atụga na mba ofesi akpọrọ NEPC n'aha mkpirisi bekee ịrụ ọrụ ha nke Anambra steeti na njikọ aka n'ọrụ Brima Logistics and Travels Limited gbapere atụmatụ ime ka ụmụafọ Naịjirịa mata ihe dị iche iche ha kwesịrị ma banyere ohere nke ọnọdụ azụmahịa akpọrọ Free Trade Agreement. Ịrụ ọrụ Brima Logistics and Travels Limited bụ ụlọ ọrụ nnọrọ onwe nke na-abụghị gọọmenti nwe mana enyekwaziri ya ikike ịdị na-atụbata ma ọ bụ site n'ala anya wee na-eziga ngwa afịa na mba ofesi. Ka anyị sonyere onye nta aka anyị bụ Chimmeri Chukwumezie maka akụkọ ahụ n'uju. Ndị eji okwu ha agba izu na ya bụ ngalaba bụ ndị nke ga-eweta ezigbo mmepe bụ ịgba n'ihe gbasara azụmahịa nakwa ịnọchikwa anya ihe mmepe na gburugburu West nakwa obodo ndị isi ojii dị iche iche gụnyere Benin Republic, Cameroon, Central African Republic, Congo, Togo, Ghana, Ivory Coast, Nigeria nakwa Uganda. Ya bụ mmemme were isiokwu dịka AFITA, Unlocking the African Frontier for Export Opportunities. Ya bụ mmemme bụ nke ga-emepe ụlọ ahịa ha nke dị na Cameroon, nke ga-abụ ezigbo atụmatụ nyegara ndị isi ojii niile mbi na ya bụ ebe. O kwukwara na ya bụ amụma bụ nke ga-eweta ezigbo nghọta na imechi ma bụrụkwa nke ga-eweta ụzọ ka mma na iji bido ya bụ azụmahịa ha, nke ọ kọwara na ọ bụ mmekọrịta ha na ndị AFITA. N'okwu ya ka onye Anambra State Coordinator nke Nigeria Export Promotion Council bụ Maazị Peter Ndom kwuru na ya bụ njikọ aka bụ nke ga-ewepụta ezigbo ohere nyegara ndị Nigeria na-eziga ahịa na mba dị iche iche ịhụ ya bụ ahịa ọhụrụ ha mepere. Ọ gakwara n'iru ma kọwaa na ebumnobi ha ji wee mepee ya bụ amụma bụ iji wee kụzie ma kwanitekwa ndị na-eziga ahịa dị iche iche n'ihu na ụlọ ahịa ha dị na Cameroon bụ nke ga-ejikọ ahịa niile dị na gburugburu Central nke dị n'Africa. Honorable Ndom dụrụ ndị Anambra ka ha bụrụ ndị ga-abagide na ya bụ ohere ewepụtara ha n'ihi na ụdị ohere a bụ nke adịghị abịa kwa mgbe ọbụla. Onye bugoro onye kọmishọna na-ahụ maka mmekọrịta ụmụ nwanyị na steeti a nakwa onye coordinator South East Women Export bụ Odoziakụ Bridget Obi kwuru na oge abịago mgbe ha ga-ejikọ aka ọnụ wee rụọ ọrụ gbasara iziga ahịa na mba dị iche iche. Ọ gakwara n'iru ma kọwaa mkpa ọ dị ndị na-ewepụta ihe iwere ya bụ ohere ndị Prima Trade House wepụtara ha ma dụkwa ndị Anambra ka ha bụ ndị ga-abata na ya bụ ahịa ezumezu nke ha nwere na mba Afrịka. Onye Cameroonian ama ama na-emepụta ihe bụ Ruben Tama Yenga bụ onye na-edu ndị African Youth Guarantee Fund nakwa ndị Brima Investment and Logistics Limited kwuru na ya bụ amụma ha bụ nke ha ga-eji wee kpughee ndị na-emepụta ihe na Anambra steeti ka ha hụ ndị Prima Logistics and Travel Limited Trade House ndị na Cameroon ka ha bụrụ ndị ga-abịa hụ ihe a na-emepụta na Cameroon nakwa mba dị iche iche nke ga-agazu obodo Afrịka nke dị n'etiti.